Igbo mụrụ nze m ọzọ ekene m. N'ụbọchị taa anyị ga-eneba anya maka aja ana ngwuru gị. Ị ma na aja ana ngwuru gị siri ike. Aja ana ngwuru bụ deity, mmụọ nwanyị ka ọ bụ, ma ọ bụ the mother earth. Ọ bụ mmụọ na-echekwaba ngwuru, mmụọ na-enye ọmụmụ, mmụọ na-agbaziri ụmụ nke amụtara na ngwuru ahụ. Aja ana ngwuru bụ mmụọ na-enye onyinye amara dị iche iche dịka ịgwọ ọya, ịgba afa, ma ọ bụ ịfụ ọfụ na ọtụtụ onyinye amara dị iche iche. Ọ na-enye akụ na ụba. Onye ka ọ ga-abụ ọ bụrụ na ndị ichie bi na ngwuru uhu mechaa gawa ive, ndị ichie anaghị ekwe ka onyinye amara ahụ eji wee mata fa oge fa nọ ndụ ka ọ gbanaghị na ngwuru ahụ. Fa na-eme gịnị? Fa na-esi ọnwụ n'ụwa mmụọ gbaa mbọ niile ha ga-agba ịfụ na ive ahụ mmalụ ụmụ nke amụtara maọbụ nwa nke amụtara na ngwuru ahụ. Aja ana ngwuru na-abụ mmụọ na-anọ lụ ụmụ nke amụtara na ngwuru ahụ ọgụ, na-agbarafu ọgụ na be mmụọ, na-agbakwarafu ọgụ na be mmadụ. Ọnya ka ọ ga-abụ ọ bụ na ife ike achọ ịdakwasa ngwuru, aja ana na-aga ezi ndị egede na ndị ichie ozi ka ife dị otu a aghara ịdakwasa ngwuru ahụ. Onye ka ọ ga-abụ ndị ichie pụtazie fa agazie onye fa mma, onye fa na ha na-adị na mma ozi a site na nlọ. Onye ka ọ ga-abụ ịlọ nlọ ịfụ isi na nnukwu nna gị maọbụ mpa gị maọbụ mma gị n'ala mmụọ bịakwutere gị n'ezi gị ozi dị iche iche gbasatara ngwuru maọbụ onye dị otu a. Ọnya bụzi mbọ anyị nwa bụ ndị dị ndụ na ngwuru ahụ ga-agba mekie sure na ife dị otu a maọbụ ife ọghọm adakwasaghị na ngwuru ahụ. Aja ana dị na ngwuru gị na-akpa ike, na-alụ ọtụtụ ọrụ dị iche iche. Onye ka ọ ga-abụ na ọ bụrụ na ibi abroad, ị na-aya ọtụtụ ọya dị iche iche nke na-ekweghị ngwọta, ejego n'elu jee n'ana, ya bụ ife ekweghị ngwọta. Ndị okenye n'ebe ahụ ma nke ekwe na-akụ ga-asị si buru onye bụ na ka ọ zọtụ aja ana ngwuru ya. Ị na-afụ ngwa ngwa ebu onye dị otu a wee bata ngwuru ya, o wee zọọ aja ana ngwuru ya. Ọya ahụ ekweghị ngwọta, agwọta ya ozigbo, ife na-eme ya ahapụnata ya. Ndị ụka mana aja ana ngwuru dị ire. Ndị pastọs na ndị reverend mana aja ana ngwuru na-akpa ike. Ọnya ka ọ ga-abụ ọnwụ ọtụtụ ọrụ mmụọ ga-arụ maọbụ ekpere ọbụla eji ekpe maọbụ aja a ga-achụ, a ga-asị gị jee gbute aja ana ngwuru gị, ga-ekpukwa na aja ana ngwuru onye ọzọ, gbute nke gị nwa, ewe mere gị ife ga-emere gị. Emesịara gị ya bụ ife, a ga-asị gị were aja ahụ wuo ahụ abalị 7 maọbụ ọ bụrụ na ndị na-eme ife ọdịnala, a ga-asị gị emechara gị ife ga-emere gị, a ga-asị gị were aja ahụ wuo ahụ abalị 4, maka na ndị Igbo kwenyere na izu ụka ọbụla bụ abalị 4 na-eme ofu izu. Nke ịbụọ dị n'ime ya bụ na aja ana na-asọ ọbara mmadụ, maka na ọ bụ n'okpo ofufu na afụfụ ka na Chukwu okike na aja ana jikọtara aka wee kpụọ mmadụ n'ojiji na nsọpụrụ nkefa. Onye ka ọ ga-abụ ọ bụrụ na nwanne egbue nwanne ya site n'iwe
mmụọ aja ana na-ewe iwe, Chukwu okike na-ewe iwe, mmadụ na-ewe iwe. Onye ahụ na-eme gịnị? Na-agba ọsọ ọchụ. Ọ ga-agba ọsọ ọchụ for good consecutive 7 years. Ahụ ịsaa ọ bụ ọsọ ọchụ. Ọ gbasasị ọsọ ọchụ bata ọkpụ alụ to praise the goddess of the land. Ọkpụ alụ, ọkpụchazi alụ wee menata obi maka ife o mere. Ọnya bụ na aja ana ngwuru ya anabata ya dịka o si were mee n'akwụkwọ nke Genesis chapter 4 verses 8 to 10. Oge Ken gburu Ebel, ọ from ife gbasara aja ana ka eji wee denye bụ akwụkwọ. Ọbara Ebel wee wụkwasa n'anị, and wee iwe, aja ana wee iwe the mother of earth, the deity, wee iwe, wee kwue n'ọbara Ebel na-ebe akwa for a revenge. Ụmụnne m, aga m akwụsị tata. Si ife nwere ike imedo mbụ, biko ọ bụrụ na ife ozi a biko kabarụ tụsara nya. Ọ bụ na o nwere ebe bụ oju gị anya dere nye na akara ozi edemede, biko gbasara m ozi a, were aka nne gị gbasaa ya, were aka ekpe gị gbasara ya. Sonye n'ife na-eme na ma YouTube, biko. Aka m bụ Maazi-UC. Cheta na isiokwu anyị n'ụtụtụ a bụ maka aja ana ngwuru. Igbo mbụrụ nzem ọzọ, ndewonu.